Akwa. Ekima.
BBC Akafu BBC
Kevin, Leba. Huh? They came over dead VIP. Who gonna Leba? Kevin, over dead VIP. Nigeria ni wani onye ọbụla na-ekiri asị na iwe meta ala egwu na ọkọta ka na-ekiri ekiri ihe nye ndị ọbụla na ihe emelụla maka ndị pres karịrị arụ niile Now we got him. He forever, he to Rania. Matra, Now, Dave, now. I'll never be on the baby. On that, I just put over. Can you get my baby? Mananya kan
maka na asịrị ndị mmadụ erike ga-abụ ọ bụrụ na ya abụrụ ịbalụ akwụkwọ laptọpụ n'anyanwụ. Thank you very much. Daalụ rinne. Kedu okwu ị na-agọrọ ụmụ Igbo niile dịka arụ a na-aga n'isi njedebe a na-abanye arụ ọzọ? Ọnwụ ike nke dị isi ma na-egwu